Igbo bụ Igbo ekene m unu, Igbo ndị ọma njem ọnụ. Biko wee this our brother nọ na-akọwa yes gbasara ihe ndị be anyị na-eme na mba ọzọ. Anyị ga-eji Igbo sọsọ Igbo wee sọ ya bụ ihe na ya ma mma isi bekee. Biko achọrọ m ka ị ga-egodi ya ntị n'onu because na ihe ọbụla okwu na this video bụ eziokwu. Ihe ọbụla okwu na video anụ akịta bụ eziokwu, mana ga-egodi ya ntị n'onu. A na-eji Igbo wee so ife a ka ụnụ ghara ịsị na m akparịa ndị be anyị, mana ife abụọ Igbo ka m kwesị iji wee kwue because ife a na-agalụ ndị Naijiria niile, mana achọrọ m ka ọ ga-abụ ndị kọntrị ndị ọzọ bịazie kịta ha ewere ife a na-ekwu mchi ikwu wee gwa anyị okwu. Si anyị nwa bụ ndị obodo bụ Naijiria ka anyị kwanyere onwe anyị ugwu, ka anyị kwanyere onwe anyị ugwu. Efere ife ọ ya awụ onye ọnwụ na mmiri na-eme na ịdụ smart ka ikpe ego ọsịsọ, ọ ga-edorọkwa smart yo ịdọrọ smart iberibe ka ede. So abịa n'obodo a kịta ndị be anyị nwere ụmụ kịrịkịrịkịrịkịrị alụ a na-eme. Yesterday ebe a na-eri nri ka a na-akọmplen ka ndị be anyị si agbalụ ndị mmadụ ego abụrụ ezigbo ego. Amamebi fesa ewere amamebi fesa arụ ya, mana ewolu feki ego feki a na-ekesasị ane ka ndị obodo a si emebara. Iwere ego feki kịta nye onye anwa onye obodo onye wu onye obodo a, iwere ego feki nye onye ekwu okwu onye na-efu na feki oseye pikchọ gbago nkịtị ọkpọrọ polisi ị ga-amadị. And then the worst part, gị nwa na onwe gị nwere ike iji feki ya ma na feki ka ọwụ akpọrọ polisi kpọrọ gị atụ ego nga emeji akpọpụ dipọtụ ọwụ ana China ife ọ na-emegidere obodo a dipọtụ ọwụ gị ha ga-enyekwa gị akwụkwọ na ndụ again. So kedu ka ị ga-esi wee wuru nke wee mebie nke onye ọzọ onye enyi ego amalọ. Yesterday ka m na-agịrị m ga-eji jegota akpa, so eyuzu my map ife a na-eyuzu ebe a bụ amap Google map ada alụ ọrụ ebe a maka ndị na-akwado ibi echi. Eyuzu amap pịa adreesị maka adreesị bụ na Chinese na so ide n'English gị je convert ya na Chinese wee dị ka Chinese m convert ama m na Google a convert ka ọ na convert kwara ya. Ewere m detain pịa na map buru m jee ebe ọzọ ebe m jiri nke ogolo update andawa ebe a nje kịta wee ebe ndị biga nti nọ na be anyị na-eje alụ akpa all this Gucci bag, Prada, Louis Vuitton ebe a ebe a na-eje alụ ya ọkwa ha lụọ ya ọdụ exactly maka ịma na Gucci na Prada efuru na-ele afịa based on na afafa ewu gị ewu ọ bụla based on the quality of afia. Ị ga-egotekwa the same afia na afia ọzọ mana nke Prada ga-aka galon because no fashion ịghọtago designers. So ndị ntị ya ruo ebe a ha haziri mana nke a wanda update. So nlu ebe ọ bụrụ na ọ bụla ebe a ka nne kọsị ebe m na-ejewu ebe akpado ship ndị be anyị ga-egote nye 2,000 3,000 ịghọtago gị ile nye 5,000 10,000 ịghọta. So ndị ka nje ebe ọ bụrụ na ọhịa ebe a njekwa ebe ọzọ nje ọ were ebe a na-akwa leda mana ma mapụ na-agwa m na ebe a ka m na-abịa. So eluzie m ebe ahụ nsị oke ngwa ka m gbagobe n'elu amara m na ofu eke na-eso m n'azụ ịghọtago. So eke a soro m mba elevator eke so mba elevator ife ọzọ m fụrụ o ji fon ya n'aka mana nwa ife ọ na-apị na for just day like this amara m na m ka eke na-agba vidio agbagozie m na third floor n'anya fụ na ebe a na-elele da ele na ọ bụla ebe a na-alụ ebe alụgo na already made mpịkwa elevator gbatuo ana ịghọtago nnaba na mgberezi ka m nọzi ebe anyị na-eri nne wee kwu na ife ndị eke na-emezi ndị be anyị n'obodo a kịta abụzụ na ọha fụghị ha gbaa gị pikchọ ha send ya na database ka ama na inwe akwụkwọ mana fa mụ na nwoke nwe akwụkwọ na nwoke abụrụ ile ga nwoke ekwuzu akwụzu o wee wụrụ bezo na ihe ndị be anyị na-eme ebe a kamera juru everywhere mana ị ga-afụ ebe anyị kwa ọnịkwa obi zuo ohi o nwere nke ebe a na-achọpụ mmadụ mia $5,000 jee airport waa ozugbo feel ọ dị smart ndị be anyị na-etinye onye nke a dịka smart ị na-etinye onye nke a dị smart ịmakwa na ebe nne na-akwụkwọ fụ emere ife ahụ ọ bụrụ onye bụ ụnụ apụtazie otu onweze ka unu si bata n'airport a na-ene n'ụlọ ma ọ na-asachi gị iche ọ dị ka ụna na-aba mba na ndị obodo ndị ọzọ jụọ na ajụ mana ụnụ ma metebe ihe eji ajụ ụnụ ka anyị kwụsị na ihe a na-enwe ego ọsịsọ wuru nwayọ ntụtụ ka eji atụju akpa ndị be anyị kwuru ya n'okwu nwayọ ka eji alacha ofe dị ọkụ ma na-eme na onye ọbụla na-achọ ego onye nna kịta ana m achọ 2 billion naira onye enye emu ama na-ezu n'ohi Dangote meki 2 billion naira na eji mụ a na-eji achọ 2 billion naira ọkwa nwayọ ọkwọrị nwayọ before na-eru 45 years enweta m 2 billion naira ama na-enwe kịta ife obere nwa 20 years ọ na-achọ 20 million enwe m 20 million oge ndụ 20 years amago m left and right makwa ọrụ ka nka na amụ. Let's stop all these things. Ama m ihe anyị ji ekwuru ihe a ka anyị kwụsị na ihe a onye sọpụ onwe ya ọnụ n'ala ya ekwena na mmadụ mee ya ka anyị kwụsị na ihe a onye nke gị ma na-achụ ego ọsịsọ kwụsị na ya onye ifuru nwa ego na ndị be anyị amụọ na mmadụ nweta ego ịmara ife ọ na-alụ anyị emepe ọnụ jụọ ya nna aka ihe ị na-eme ịjụzi mmadụ ihe ị na-eme kịta abụzi alụ ịjụ mmadụ ka ihe ị na-alụ bụ alụ ịjụ ọsị gị oge ọ dara ụbịam ejiri ya sọsọfụ ụbịam ihe mana ọkịta onwe ka iji ọsọfụ welt ọ gị iwe onye ohi ya etif onye ọnwere na-eme biznes ike na-agba moto
ị na-agba moto na-eme ihe ọkanga mana onwere eme ife ị na-ala na biznes ga-ekwesịrị na-enye gị ụdị ego a ọ gị iwe onye ohi mee nke ejidere na mkpa ụbọchị a ọ bụrụ na mmadụ ka ọ na-ebu ka anyị mepee n'ọnụ wuo na alụwa alụ akwụsị na be anyị ihe ọjọọ gbaa afọ ọ bụrụ omenala. Ama m niile na-echego ya bụ vidio akwụ ya ihe o ji wee na-eweta distin nkịta ka anyị ncha wee na-anụ maka ya bụ ka anyị ji mee gị ka anyị kwanyere onwe anyị ugwu otu anyị si eme. Ndị Igbo anyị biko akpụgokwana anyị n'ọnụ too much, akpụgo anyị n'ọnụ too much. Ọ na oge erube mgbe anyị ga-apụta dị onwe anyị ndụmọdụ ọ bụgodị dat na onwere na-agwa gị okwu duto nke iji bụrụ mmadụ ide anọkọta duo gị ndụmọdụ ihe a nchi ime ọ dị mma ka na ọ dịlọ mma, ihe a nchi ime ndị ọzọ na-abịa na dis obodo dị ụta ọ ga-eme ha affect ịmago n'ọdịnihu. Ihe anyị na-eme adịlọ mma atọ ka anyị kwụsa na ajọ ihe onye asị jide ka o jibe ezigbo ime ihe ka ọ na-eme mana onye ọbụla asị ya every time hafi ka iji bụ ajọ ihe ka ọ na-eme. Ya begodi dat na ndị mmadụ na-eme gị ndị ofe mmanụ alaike ha da ya atọ wedi ha eji ha ya afọ anyị. Ya begodi nke anyị na-efe esi na within ourselves bụ ndị as in within this country anyị emekwela ụta pụọkwa ezi ibi ikwu kịta anụ a ha achọ ihe wee na-ekpuchi alụ ofu okwu kwue ka ha nwee ike ikpuchi alụ ha na-akpa. Ndị gawara obodo ọzọ ịga mee ezigbote biznes ma ọ mebi mụọ akọlụ ma ọ mee ihe dị mma unu ejezi na-etechu ha ilu unu eje na-akachu ha ilu ọ dụlọ mma. Afụzie ndị ezigbo mmadụ ama mmazi nke bụ ndị ezigbo mmadụ na ajọ mmadụ abịazi na-asị ndị obodo dota ịmama n'oyi ofu aka lụta mma n'ozu ọrụ ọnụ ịnọkọtakwa na edowo gị ndụmọdụ biko. So ihe njiri na-ekwu ihe anọ biko ọ bụ dat na ije China ma na ijele obodo ọzọ na-abụlọ China ọ bụ nọ ịbịala ebe ahụ imebi igolo afịa biko gaa n'usoro otu ikwesị ike ime the thing soro ihe nincha n'usoro ndị be ha. Ọ bụ na igo afịa ka ị bịara igo ọ bụ na asị gị dat na ị ga-akwụ ụgwọ dota tupu i buru afịa i make sure dat na i verify that before i kwụọ ụgwọ i buru dị afịa mee gị nataba. Onye ọzọ fụ na iyi butere na ọ dịkwa mma echi ọ bụ na onye ahụ zụkata afịa wotu chukwu na chirezi ekpelu o wee sị ka ya waje vutewezie n'aka nke ya ohu ike ịga na chitekwe bag mana nke bụ dat na ofu onye mee ihe eme gị achọgharịwa onye ọbụla maka na ọ bụ na ofu onye ihe this boy nọ na-akọwa kịta n'ọkọwa na this video kịta gosi dat na ọ bụghị ofu onye mego dat nke o ji abụ mmadụ ịbụ ha emekata ya ahịa ha wee duwazie na gị ahịa ndị na-achị obodo wee duwazie n'ahịa ndị be anyị nke bụ dat na ị ga na-agala onwe gị as a genuine person o ewekwa ji ibu n'obi a na-emezi gị na na-agbazi gị vidio ịma mma na a na-agba gị vidio just to check and ebe ọbụla ị na-aga ma ya bụrụ Ghana o ma ya bụrụ Cameroon o ma ya bụrụ amamotu ngeshikọwa ya the nearest country nọ na this Nigeria biko make sure that na ị ga ya na as in usoro ọma o that is ije gba visa gị afọ ishi azụ ụlọ make sure na ishi iru ụlọ so that ị na-agagodi na etiti ndị mmadụ obi eji ego oyi ị na-agagodi na etiti obodo obi eji ego oyi ọ bụghị nke ọ ga-abụ ishi azụ ụlọ kịta anọ jeche how many days more how many weeks na Savisa Forest na ihe anọ na ị na-aga ije ka ije iwe ike ifuru obodo ebe ị nọ dị na iruzi ebe ahụ obi ama nrugo ana ị na-agazi n'ụzọ ịchanye ya enu ịchada n'ala ị na-anya n'aka ndị na-anya n'aka ekpe na-anya n'azụ maka gịnị chọọ ka ndị uwe ojii wụrụ gị n'obodo ahụ. Mana o nwekwa another thing kwesị ike ịma obodo ị na-eje n'obodo ebe ị nọ bụ obodo anyị bụ Naijiria bụkwa ofu ihe o adị ama unu a ga-eme gịnị unu a ga-asị adị m smart ka nje mee nke mee nke ọzọ ọ bụkwa smartness
eji n'aka gị wee mee gịnị, wee gbochielu onwe gị ihe ọma ga-abịalụ gị n'ọdịnihu. Maka ọ bụrụ na ijeche na China, ma na ije Germany, ma na ije Italy, ma all these people, ịgacha their country, at the end of the day na-edeport gị, and onye nke edeport rotila oyi mana chikwe back to that place again. Edeport gị, then ọ bụ na in next 10 years mmadụ chọzi inyere gị aka sị gị now ewekwa mmadụ ebe dị ụta achọrọ m ka ị pụọ, ka ije onye ahụ kụziere gị ihe dị ụta, business dị ụta, so that ka ị were abala onwe gị uru. At the end of the day ije tukwula bewakwasị na ewekwa ihe mme, ọ bụ na mma hafe ime ihe dị ụta. Ịmama na ijigolo aka gị mechiela onwe gị ụzọ meghevula emeghe. Ka anyị na-eme ihe tata, ka anyị na-echekwa maka echi, maka na ihe ime tata nwere ike ibi echi mee gịnị, ghọọlụ gị ihe ọzọ. Ọkwanụ m kọọla m n'ọnụ. Ịmakwa asụ ịsụọ n'ikwe, ịmala asụ ịsụọ n'ala. Biko jidenu ntị unu, ka anyị mee gịnị, ka anyị na-eme ihe ọjọọ, ka anyị benata aka. Ị na-eme ihe ọjọọ, ibenata aka maka echi, maka echi. Asịkwa na agwalụ gị, asịkwa na eme gị na agwalụ gị.